Uruchi ọmanụ ụmụ ọdịnala Igbo aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi na Oraifite. Anyị abịala n'oge awa nke eziokwu. Ihe anyị ji wee bịa n'uruchi a bụ ka anyị mee broadcast that is update n'ihe niile ị kwesịrị ịma and changes anyị nwere. Maka ndị amaghị na aka bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata bụ nkwọ, anyị agụgo ori ọfọ na ọmaka ga-emerụ nwoke meelu nwaanyị. Friends and my children all over the world, si na ọmaka ga-emelu ụnụ na onye na-achọ ụnụ na ọ ga-ada. Onye mejọrọ ụnụ na-achụ ya na onye a ga-adagbazi. Maka na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu nwere mpochi. Asị m na ife na-afịa ife ahụ na ntị ka anyị ga-anya na onye eme anyị n'ifu. Asị m na kakaka ya amaghị na chichija ya amaghị na onye fụrụ anyị keta nwa nwụrụ anwụsị ka ya mere nwa eme anyị. Asị m ọzọ anwụsị na ya fọrọ n'ukwu ya bụ onye na-ezuru anyị ọnwụ ya nwụọ. Onye si ka ya nwụọ onye anwụọ ka anyị ji akwụ ya. Asị m egbebele ugobele nkesị ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, asị m gwukwa ya ọhịa okwu. Asị m ihe anyị ga-eri bịa ihe eri anyị bịakwana. Asị na anyị ga-eje n'obodo na anyị ga-adakwazị n'obodo. Asị na anyị ga-adị ndụ ka nka maka na ndụ bụ isi akụ. Asị na ọkwụ niile eche anyị na okwu ya eji ya. Asị na anyị ga-adị ka abụwana na-anọ n'ọnụ ihe ọ ya eri achọrọ ya bịa. Asị na anyị ga-adị ka echi na iche okwu na-anọ n'ụlọ ugboro ya na-azụ n'afịa. Anyị ga-adịkwazị ka agụ nkwọ na-abọta geeti okwute, maka na anyị bụ nwa eze. Nwa eze adịghị efu na mba ise. N'ụbọchị taa update ka anyị bịara inye. Anyị enyego lekchọ nke mbụ anyị nyere n'oge ụtụtụ. Anyị wee kwuzie na bido taa na lekchọ anyị ga enyezi ụnụ ga-abụ na mgbede 8 PM abalị ọbụla. Enwe na-asị ka ị na-anụ update ya na-eshi ya, invite your friends and well wishers. Wee sị ka nkọwalụ gị na anyị lọnchịrị EZE-ANA Ugochi ọdịnala TV dị na YouTube. Ya bụ chanel TV bụ nke anyị kreatiri nke dị online. Mana our long-term plan bụ na by this time next year, what we will achieve this year is very great, because this year anyị ga-eje bido mgbasa ozi ọdịnala na conventional television, as in radio. I ga-ebidogo from radio. I will buy the airtime, the slot. I will do that. Mgbe anyị ga-eme New Year resolution of 2023, I can announce the radio station anyị dị ha na-akpaja mọngụga ebe anyị ga-anọ wee na-agbasa ozi a na conventional radio. Mbese aka agakwa ụlọ ụbọchị time ọ ga-eji na-eme ka bụ ihe anyị eme ya for our 6 months time plan. Then our long term plan bụ na Ogbuefi EZE-ANA Ugochi ga-ewube radio station. Yes, on my long term plan. People that know me, mana, once I said go,
nọ ihe a ka m chọrọ ime n'afọ ọdịnala. Ndị mụ na ha so ga-eme ka ọ dị possible maka na ha dị ekwe nkwa n'azụ. N'etu a m gwara ụka ọ dị, I will focus my attention and work towards it, and they will make it possible. My mission dịka onye mgbasa ozi ọdịnala wụ to make the bandage fall from your eyes so that you will see clearly how things work. Maka na onye amara ebe ọ na-eje eburu ebufe ama nne ya. Ihe na-agbasa ozi bụ kọọ ọdịnala Igbo ka anyị bịara ka ndị be anyị mata uru ọ bara mmadụ ji ya tara uche. Nke a bụ ofu. So all the plan ka anyị chọrọ ime unveil now today. Ọ bụrụ na emesịa program a na-achọ ime kịta, a ga-epost ya na that our TV channel dị na YouTube. Nke a bụ Ogbuefi EZE-ANA Ugochi ọdịnala TV. Anyị ga na-epostkwa ọtụtụ ihe dị iche iche, mmemme dị iche iche, sikwa n'ebe dị iche iche, bụkwa ihe gbasara nkwado ọdịnala Igbo na anya bụ TV na YouTube. Anyị ga na-eme nke a. Nke ọzọ anyị ga-emekwasị bụ na nchọ ka onye ọbụla na-ege ntị nọ under the influence of my voice ghọta ma ghọta ya nke ọma bụ na bido echi bụ Tọzdee, Afieke, na ihe anyị gara akọwa maka ya bụ ihe niile ihe m kwesịrị ịma gbasalụ Jizọs ndị ụka ọbịa. Ihe niile kwuru n'akwụkwọ ndị ụka ọbịa gbasara Jizọs ndị ụka ọbịa. Onye bụ Jizọs ndị ụka ọbịa na ka anyị ga-akọwa. The bandage must fall tomorrow. So echefuna isonyere m echi niile bụ Thursday, Afieke by 8 o'clock ka ịnụ ihe ịnụbero, ihe kwesịrị ịma gbasalụ Jizọs ndị ụka ọbịa. Enwere so many opinion. Some said that Jesus never existed, while some said that he actually existed. But now the personality of Jesus Christ is over exaggerated. Some said that no Chukwu. Yes, no person nke abụọ n'ime ofu. That is nkwenye ndị ụka ọbịa. Ihe niile aka ihe anyị agbari. Ụfọdụ kwukwa sara aka ndị ụka ọbịa na ha kwenyeghị na onweghị ihe ọbụla mmadụ nwere ike ịyọ ma ọ bụ ihe ọbụla nwere ike iru mmadụ aka na-abụrụ sitere ya. Eziokwu ka ọ bụ asị. Ihe niile abụ ihe anyị ga-agbari n'owuwe anya echi niile. Keep a date with us tomorrow Eke by 8 p.m. 8 nke mgbede by this time. Invite your friends and well-wishers ka ha bịa nụ from the horse's mouth. Tell your friends to keep a date with us. Our mission is to open your eyes. I keep saying it, that what you don't know is only a mystery to you and not to all. Next tomorrow bụ Afiorie. Nke a bụ ozi nwelo gbasalụ ndị niile na-akụ ọta, ndị niile akpọrọ ọrụ. Ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ n'ijedugo ebe ọbụla, agwa gị na ịbụ a called one, whether ma ọ bụ na ụka ka agwara gị ma ọ bụ na ọdịnala. When I keep saying it, that onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, whether ma onye ahụ otu ụzọ ịrụ n'ụka ma ọ bụ otu ụzọ ịrụ n'ọdịnala. A called one remains a called one.
Now, ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ mana ị nọ na-akụ ọta, kedu ihe ị ga-eme? Without direction, nobody is actually willing to help you. Some people are calling some figures that is so huge for you to bear. Some people are giving you condition that is so huge that there is nothing you can do. You need a mentor, somebody that can give you, guide you, and show you how things work. Your prayers has been answered. I'm here to help only honest, earnest seekers who really seek it to know the truth and seek to know which way to follow. Earnest seekers only. Ndị kpebigoro n'eziokwu na ezi asụsụ na ha chọrọ ije onyinye amara ha wee jeru Chike ala nna ha. I can tell you, ọ bụrụ na akpọrọ ọrụ mana iwe onye na-ebe akwa day and night, na ịmara ihe ị ga-eme n'ọnọdụ gị dị ala, mana obi gị niile na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa na ịchọgo na ị ga-arụ ọrụ a, bịa aga m enyere gị aka. You know why I really like to help the upcoming ones? You know why? I am sure too well that there is a huge farmland, a huge area, landmass to cover by the cold ones. But there were only few cold ones in the field that will cover the huge seekers. Sorry for that distraction. And we're only few cold ones. A lot of the cold ones are anoniholoha. Ọtụtụ ndị mmadụ ndị akpọrọ ọrụ jụrụ na ha maalụ maka ihe nke a maọbụ ihe nke ọzọ eneghị anya. Ụfọdụ na-enye n'isi ihe mmadụ ga-ekwu, ụfọdụ na-enye n'isi na ha nwere mentor, ụfọdụ na-enye n'isi na ha nwere financial muscle, ha nwere financial support, one reason or the other. So because of that vacuum created by the real cold worms who refuses out of their own ignorance to answer their call. Now that created a vacuum, and that is exactly why a lot of people that are not really called, but they presented themselves to be called, they now rush in to fill the vacuum. I said some. And by their fruits you shall know them. Let me paint a picture for you to understand, because I normally like to paint pictures for you to grasp a little, they have a faint idea of what I mean. Because to be honest with you, not everybody will understand me the way it should be. But my mission and vision is to at least give you a hint for you to have a faint idea of what you will be doing. So what am I saying? What I'm saying in essence is this. But
How about, I think, not Joseph Arimathea. How about Simeon? let me put it down to you. According to that allegorical story, Jesus Ndokobia, when he was forced to go to Golgotha, carrying his cross, going to Golgotha, all the called ones, the apostles, and even disciples, they remember they are 12 apostles and the 72 disciples, according to that allegorical story. What happened? All the 12 apostles and the 72 disciples were nowhere to be found. None of them deemed fit to help their master, the rabbi. None of them ran away because of their life. None of them refused to shop because they don't want to face the hammer. They don't want to face the wrath of the people. They don't want to face abuse. For the sake of their life, they ran away. But Simeon volunteered, who is not even among the called ones. Simeon is never a member of disciple. Not among the discipleship. Not even apostle. It doesn't belong to any of them. It doesn't belong to the rank of apostles. But he sacrificed himself out of boldness to take the bull by the horn. He volunteered to help Jesus Ndokobia to carry his cross to Golgotha. The second personality is Joseph the Arimathea. Joseph of Arimathea. After Simeon delivered the cross to the Golgotha, he went home. Actually, he had already tried to play his own role. But another personality showed in the face, knowing fully well that it's already dark, it's already getting dark. So he felt that the body of their master maybe is one of the multitude crowd that normally follow him, according to that allegorical story. He chose to come and pleaded with the king so that the king will give him permission to lay his remains, the remains of Jesus, their Jesus, to rest. He buried him. And the Ndokobia said that after he buried him, in the third day he descended into hell. That's what I want to take from there. He descended into hell. So today people will see hell and say, hell is Tanamo. That is hell. So more when they put hell, forget about people that normally put hell fire. No, hell. Descended into hell. What am I saying? What I'm saying that you know the personality of Simon and the Joseph the Arimathea. These two personality was never called. They are not called one in that sense of evangelization. However, they were called in the sense of doing corporal work of mercy, because the two jobs, they did it out of mercy.
What they did is just corporal work of mercy. Joseph was seeing his master suffering, falling down, getting up, picking up, keep on going with the cross. He touched him. He was like, let me be of help. Why the Arimathea was like, it's not good for this man to die and the remains he will still be left there. And for the fact that everybody have deserted, he feel that it's not unfair. It's unfair for the remains to be there till the next day or more. And now put them with authority so that they will give him permission to do corporal work of mercy to bury him. Because the only thing we can do for the dead is to bury them. These people was never caught. I can tell you in this work we are doing, a lot of people are not caught. Yes, but for the fact that the real called ones was nowhere to be found. Now, some people presented themselves to be called, and they are the ones filling the vacuum created by you. Yes, one enemy who refuses to do the work. You are complaining that a lot of people, amateurs, or serious people, maybe not genuine, too genuine people, are here and there. The cause is because the genuine called ones refuse to do the work. That gives the room for people to present themselves to be called. So it's not today that the issue of people presenting themselves to be called started. And when they presented themselves to do those corporal work of mercy, nobody said no. It's exactly that something that's happening in our time. So as we are there complaining that a lot of people are not really called, a lot of people are not doing the right thing, whether they are working in an ordinary way or they are working in the church way, is because you, yes, you refuses to answer your call because in nature he money give. So here I got kutu bossy, oh yeah, next tomorrow, boom. Never you give up. Tell your Ismail that you have accepted. Let them lead you to the right person. Oh, I got body no boss, yeah. So tell your friends that Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Oraifite. No ga one case you na ga present that program by 8 p.m. Ya gazienu. Inwe ajụjụ na nkuzi taa. Send the message on WhatsApp 0805 7837 672. Nke ọzọ, ị nwekwaziri ike ije WhatsApp m. Nkwara ike ije WhatsApp m n'ebe ahụ kwuru 0805 7837 672. Ịchọkwara watch video again ma ọ bụ na ịchọrọ ishare mmadụ, jee to my YouTube channel Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Ma ọkwazi ijekwazie na my Facebook page Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. We are streaming live from Facebook, our page. So all the posts I made concerning tomorrow's lecture, 9 a.m. After this program, I will change it to 8 p.m. The same thing to the one on Friday. Going forward, it should be 8 p.m. Keep a date with me. Now I should work in my friends, my children all over the world. I say now, Omaka game alone. Now I should work in Capri. I think you have a melon. No, it's one on the gada. It's I guess, yeah.